President Bola Tinibu na-emerube ihe ndị bụ ọpụrụiche dị n'ime Anambra steeti ya na mpaghara South East ala Igbo. President nọ mgbe ọ na-ekwu okwu n'ama Alex Ekwueme dị n'Awka mgbe ọ bịara njem ọrụ n'ime Anambra steeti wee kọwaa na ihe ndị o ji anya ya wee hụ bụ ihe ndị pụrụ iche, ihe ndị na-akwalite agamnihu ma bụkwaziara nke gbara ume site na nkwado sitere n'aka ndị enyi nke Anambra ndị dị uchu maka mmepe nke mpaghara a. Onye nta aka anyị n'obi gọọmenti Njikere Abana nwere akụkọ ahụ n'uju. Dịka ọ na-akọwa na ọchịchị Soludo bụ nnọọ nke na-abara ndị Anambra uru nke ukwuu. Onyeisi ala Bola Tinibu kwere nkwa na ọchịchị ya na ọchịchị Soludo ga-ejikọ aka ọnụ iji wee dozi obodo Anambra. Ọ kachasị n'ihe gbasara mkpamkpa mbuze na-akpa, ihe gbasarakwa ikuku mmụọ gas, ọrụ okporo ụzọ ga-esi Anambra gaba Abuja nakwa amụma pụrụ iche maka ụzọ ụgbọ oloko. N'okwu ya, Gọvanọ Soludo kwunwere nkwado ya iji wee gaa n'iru na-agbanyere onyeisi ala Bola Tinibu aja n'ukwu maka mmepe obodo. N'okwu ha dị iche iche, Chief Emeka Anyaọkụ, Lady Adachukwu Dozie nakwa Sa Emeka Ọfọ nabatara onyeisi ala ma kpee ekpere ka Chukwu gaa n'iru na-enye ya akọ na uche iji wee na-edu obodo Naijiria. Emesịrị na ya bụ mmemme kwanyere onyeisi ala ugwu pụrụ iche ma chie ya echichi dịka dike si mba Anambra na ya bụ mmemme nke ndị bịara ya gụnyere aka na-achị steeti dum dị na mpaghara ndịda anyanwụ ya nakwa ndị ogbo ha si Borno, Ogun, Delta nakwa ebe ndị ọzọ. Njikere Abana maka akụkọ wa ABS.